Anyị na-anabata mmadụ niile n'ime ofe nru nke oriri nsọ nke ụbọchị taa, na-asị na Chineke ga-agọzi anyị n'ime n'aha Jizọs. Usoro nke oriri nsọ. M ga-agọzi Jehova na mgbe niile. Sonụ mee ka Jehova dị ukwuu. Nke a bụ ụbọchị Jehova meworo. Hallelujah. Christ ebiliwo, o biliwo n'ezie. Hallelujah. Mmadụ niile, Chineke nke pụrụ ihe niile, gị onye obi niile ghere oghe n'iru gị, onye maara ọchịchọ niile, onye adịghị ezo ihe nzuzo ọbụla n'anya gị, sachaa echiche nke obi anyị site n'ukunye ume nke mmụọ nsọ gị, ka anyị wee hụ gị n'anya nke ọma, wee bulie aha nsọ gị ka o si kwesị, site na Kraịst onye nwe anyị. Otuto dịrị Chineke n'ebe kachasị elu, udo dịkwara ndị ya n'ụwa. Onye nwe anyị Chineke, eze nke eluigwe, Chineke bụ nna nke pụrụ ihe niile, anyị na-asọpụrụ gị, anyị na-enye gị ekele, anyị na-eto gị n'ihi ebube gị. Onye nwe anyị Jizọs Kraịst, naanị otu ọkpara nke nna, onye nwe anyị Chineke, nwa atụrụ Chineke, gị na-ebupụ mmehie nke ụwa, mere anyị ebere. Gị na-anọdụ ala n'aka nri nke nna, nara ekpere anyị, n'ihi na naanị gị bụ onye nsọ ahụ, naanị gị bụ onye kachasị elu, Jizọs Kraịst, tinyere mmụọ nsọ,
n'otuto nke Chineke bụ Nna. Amen. Onye nwe anyị Jizọs Kraịst kwuru sị, nụrụ o Israel, onye nwe anyị bụ Chineke anyị bụ otu. Ị ga-ahụ onye nwe anyị bụ Chineke gị n'anya site n'obi gị dum, sitekwa na mkpụrụ obi gị dum, site n'uche gị dum, sitekwa n'ike gị dum. Nke a bụ iwu nke mbụ. Nke abụọ yiri nke ahụ, ọ bụ nke a: ị ga-ahụ mmadụ ibe gị n'anya dịka onwe gị. Ọ dịghị iwu ọzọ karịrị ndị a. Iwu dum na ndị amụma na-ekokwasa n'iwu abụọ ndị a. Onye nwe anyị, meere anyị ebere. Nụrụnụ okwu nkasi obi nke onye nzọpụta Kraịst na-agwa ndị chere ya iru n'ezie. Bịakutenụ m, unu niile ndị na-adọgbu onwe unu n'ọlụ, ndị ebe okwara ibu dị arọ, ma onwe m ga-emekwa ka unu zuru ike. Nụrụnụ okwu St. Paul kwuru. Okwu a kwesịrị ntụkwasị obi, kwesịkwa ka nara ya nke ọma n'ụzọ niile ọbụla, na Kraịst Jizọs bịara n'ụwa ịzọpụta ndị mmehie. Nụrụnụ okwu St. John kwuru. Ọ bụrụ na onye ọbụla emehie, anyị nwere otu onye na-ekwuchite anụ anyị n'ebe Nna anyị nọ, ya bụ Jizọs Kraịst, bụ onye ezi omume. Ya onwe ya bụkwa ihe ijuru Chineke obi banyere mmehie niile anyị. Ka anyị were n'obi nchegharị n'okwukwe kwupụta mmehie anyị niile. Ka anyị zubesie ike idebe ihe niile Chineke nyere n'iwu. Ka anyị na mmadụ niile na-ebikwa n'ịhụnanya na udo. Ka anyị were nwayọọ gbuo ikpere n'ala. Ka anyị niile sị: mmadụ ibe anyị, n'ime echiche na okwu, site na nleda anya anyị, na-adịghị ike nke anụ arụ anyị, na ntọ mkpachapụ anya mee, anyị ejezi ije kwesị dịka n'ọchịchọ nke Kraịst. Anyị kpọpụrụ aha Kraịst isi n'ọjọọ wezụga onwe. Ọ na-ewute anyị ezie, anyị ewere obi anyị. Amen. Ihe ọkpara gị Jizọs Kraịst, onye nwụrụ n'ihi anyị, gbara anyị niile nke gara aga. Chineke nke pụrụ ime ihe niile, onye na-agbaghara mmehie nke niile chegharị n'ezie, ka o mere unu ebere. Ọ gbaghara unu ma zọpụtakwa unu n'aka mmehie unu niile. Ka onye unu ike ma gbakwa unu ume n'ezi ihe niile, ka o wetakwa unu na ndụ ebighị ebi site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Ka anyị kpere Chineke. Colet, ihe ọgụ nke agba ochie, akwụkwọ ozi na ozi ọma nke dịrị ụbọchị taa bụ Sọnde nke atọ n'ime Ista. Chineke nke pụrụ ime ihe niile, onye ọkpara gị Jizọs Kraịst bụ mbilite n'ọnwụ na ndụ nke ndị niile tụkwasịrị ya obi. Anyị arịọ gị ka isi n'ọnwụ nke mmehie kulite anyị baa na ndụ ezi omume, ka anyị wee chọọ ihe nke dị n'elu, ebe gị na ya na mmụọ nsọ na-abụ eze, otu Chineke, ugbu a na mgbe niile ebighị ebi. Ka anyị nọdụ ala maka ihe ọgụgụ.
Our first lesson is taken from the book of 1 Kings chapter 17, beginning to read at verse 17. 1 Kings chapter 17, beginning to read at verse 17. And it came to pass after these things that the son of the woman, the mistress of the house, fell sick, and his sickness was so sore that there was no breath left in him. And she said unto Elijah, What have I to do with thee, O thou man of God? Art thou come unto me to call my sin to remembrance, and to slay my son? And he said unto her, Give me thy son. And he took him out of her bosom, and carried him up into a loft where he abode, and laid him upon his own bed. And he cried unto the Lord, and said, O Lord my God, hast thou also brought evil upon the widow with whom I sojourn, by slaying her son? And he stretched himself upon the child 3 times, and cried unto the Lord, and said, O Lord my God, I pray thee, let this child so come into him again. And the Lord heard the voice of Elijah, and the soul of the child came into him again, and he revived. And Elijah took the child and brought him down out of the chamber into the house, and delivered him unto his mother. And Elijah said, See, thy son liveth. And the woman said to Elijah, Now by this I know that thou art a man of God, and that the word of the Lord is thy mouth. In thy mouth is truth. This is the word of the Lord. Our second lesson is taken from the book of 1 Corinthians chapter 15, from verse 1. Our second lesson is taken from 1 Corinthians chapter 15, from verse 1. Moreover, brethren, I declare unto you the gospel which I preached unto you, which also you have received, and wherein ye stand, by which also ye are saved, if ye keep in my memory what I have preached unto you, or else ye have believed in me. For I delivered unto you first of all that which I also received, how that Christ died for our sins, according to the scriptures, and that he was buried, and that he rose again the 3rd day, according to the scriptures, and that he was seen of Cephas, then of the 12. After that, he was seen of above 500 brethren at once, of whom the greater part remain unto this present, but some are fallen asleep. After that, he was seen of James, then of all the apostles. And last of all, he was seen of me also, as of one born out of due time. For I am the least of the apostles, that I am not meant to be called an apostle, because I persecuted the church of God. But by the grace of God, I am what I am. And his grace, which was boasting upon me,
was not in vain, but I labored more abundantly than they all. Yet not I, but the grace of God which was with me. Therefore, whether it were I or they, so we preached, and so ye believed. This is the word of God. Edere ozi ọma dị nsọ n'isi nke 11. Ozi ọma Jizọs Kraịst dịka Jọn si dee ya malite na amaokwu nke 17. Ya mere, mgbe Jizọs bịara, ọ hụrụ na ọ dịworị n'ili ụbọchị 4, ma Betani dị Jerusalem nso, ihe dịka fọlọnga 15 n'ịdị anya.
Ma ọtụtụ n'etiti ndị Juu bịakwutere Rịị Mata na Mary ka ha wee kasie ha obi n'ihi ọnwụ nwanne ha. Ya mere, mgbe Mata nụrụ na Jizọs na-abịa, o jee zute ya, ma Mary na-anọdụ n'ụlọ. Ya mere, Mata sịrị Jizọs, Onyenwe anyị, ọ bụrụ na ị nọrịị n'ebe a, nwanne m nwoke agaghị anwụrị. Ma ọ bụ na ugbu a, amatara m na ka ihe niile ị ga-arịọ n'aka Chineke ra, Chineke ga-enye gị. Jizọs sị ya, nwanne gị nwoke ga-esi n'ọnwụ bilie. Mata sị ya, amatara m na ọ ga-esi n'ọnwụ bilie na mbilite n'ọnwụ n'ụbọchị ikpeazụ. Jizọs sịrị ya, mụ onwe m bụ mbilite na ọnwụ na ndụ. Onye na-ekwere na mụ, ọbụna asị na ọ nwụrụ anwụ, ọ ga-adị ndụ ọzọ. Ọzọ, onye ọbụla nke na-adị ndụ, nke na-ekwerekwa na mụ, ọ gaghị anwụ ma ọlị ruo mgbe ebighị ebi. Ikwere nke a? Ọ sị ya, ee, Onyenwe anyị, mụ onwe m ekwerewo na gị onwe gị bụ Kraịst anyị, Ọkpara Chineke, onye na-abịa n'ụwa. Nke a bụ ozi ọma Kraịst. Ka mmadụ niile kwụrụ ọtọ. Okwukwe nke Messiah. Anyị kwere n'otu Chineke bụ Nna nke pụrụ ime ihe niile, onye kere eluigwe n'ụwa na ihe niile nke anyị na-ahụ na nke anyị adịghị ahụ. Anyị kwere n'otu onye nwe anyị Jizọs Kraịst, naanị otu Ọkpara Chineke, onye Nna ya mụtara tutu ụwa niile adị, Chineke nke pụtara na Chineke, ihe nke pụtara na ihe, ezi Chineke nke pụtara na ezi Chineke, onye a mụtara amụta, meke ya eke, onye ya na Nna ya bụ otu ụdị, onye siri n'aka ya wee kee ihe niile n'ihi anyị bụ mmadụ na n'ihi nzọpụta anyị. O si n'eluigwe rịdata site nke mmụọ nsọ, o yiri anụ arụ mmadụ, nke nwa agbọghọ na-amaghị nwoke, bụ Mary, wee mee ya mmadụ n'ihi anyị. A kpọgidere ya n'obe n'ụbọchị Pontius Pilate. Ọ hụrụ ahụhụ ọnwụ, elie ya. N'ụbọchị nke atọ, o si n'ọnwụ bilite ọzọ, dịka akwụkwọ nsọ si kwu. Ọ rigoro n'eluigwe, ọ na-anọdụ n'aka nri nke Nna. Ọ ga-abịakwa ọzọ n'ụtụtụ ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ. Alaeze ya agaghị enwekwa ọgwụgwụ. Anyị kwere na mmụọ nsọ, onye nwe anyị na onye na-enye ndụ, onye si na Ọkpara pụta, onye a na-ekpere na-etokwa ya na Nna na Ọkpara. O kwuru okwu site na ndị amụma. Anyị kwere n'otu Katọlik na Apọstọlik Chọọchị dị nsọ. Anyị kwere n'otu baptizim n'ihi mgbaghara mmehie. Anyị na-ele anya mbilite n'ọnwụ nke ndị nwụrụ anwụ na ndụ nke ụwa ga-abịa abịa. Amen. Onye nwe anyị nọnyere unu. Praise the Lord. The God of Abraham, Isaac, and
mercies endure forever and ever. Oh, praise His holy name. Hallelujah. The God of Abraham, Isaac, and Jacob. Jehovah is a man of war, man of war. His mercies endure forever and ever. Oh, praise His holy name. Amen. Amen. I want us, to ponder over what God has done for us during these 8 days of being in His presence, and offer thanksgiving unto Him. The Lord has shown Himself faithful unto us. He has come in a mighty way. He has thrown down so many things. He came into our families. He rooted out everything that ought not to be. I want us to begin to thank Him. Let's begin to adore God for His faithfulness, for His love, for His mercies, for His kindness. He has come in a mighty way. Oh, the matter of Egypt is not what we can overemphasize on. The Lord in His mercy, He has thrown Pharaoh, the horses, the riders into the sea. Let's honor Him with the words of our mouth, with the meditation of our heart over all that He has done. It can only be God. It's not just, about what we have said. It is God by Himself. He came down by Himself, and He wrought wonders in our family. Oh, He delivered us. It will only take God to deliver man from Egypt. Let's bless Him. Let's adore Him. Our Father, You are wonderful. You are excellent. You are man of war. You are our warrior, oh God. Our shield, our buckler, our defender, our defense city. Lord, You are incomparable. Onye na-eche gị aka mgba, dike n'agha, onye ukwu n'ọgbọgọ, eze karịa eze niile, odogwu n'agha, onye dị ka gị, izu oke na chi, ọ dị chi dị ka gị, onye naanị a na-achị eze, onye nwe anyị site ọgbọ ruo ọgbọ, ihe ịbụ ka ịbụ, anyị akpọọ isi ala nye gị, onye naanị ya bụ chi. Lord, You are wonderful. You are excellent. You are magnificent. We worship You, Lord. We adore Thee. Receive all honor, all adoration. You have become our counsel, our counselor, our comfort, our comforter, our eternity. Oh God, You have delivered us from the grip of the enemy. Oh Father, we bless Your name. Receive all praise, all honor. In Jesus' mighty name we pray. I want us to pray. We'll be praying from what God have raised as a matter unto us during the week. We will pray for our family. When you look at Exodus chapter 3 verse 19 and chapter 6 verse 1, you see God saying to Moses that Pharaoh will not release the Israelites until my mighty hand is come down. And when God talked about His mighty hand, He meant Himself. Until I come down by myself. I want us to pray, Lord, come down in our families by Yourself and overthrow every Pharaoh. Shall we begin to pray?
Our Father, we beg you. We are needing you by yourself, oh Lord. Come down in our family. You have even seen it, oh God, that it will take your mighty hand, Lord, to bring down every Pharaoh in our family, to bring down Egypt in our family, Egypt in the lives of our children, Egypt in our own life, in our marriages. Lord, this morning, we call on you, oh God, by your mighty hand, by the power of Jehovah. Lord, arise. God, against every Egypt. Lord, are taking over. Lord, are choking us. Lord, I want to swallow us. That want to possess our children. Every Egypt of disobedience. Every Egypt of hardiness. Every Egypt of, oh God, stagnation. Lord, every Egypt, oh God, in our lives, in our family, in every aspect. Lord, this morning, we call upon you. We call upon you. Arise, oh God. Bring them down. Jehovah, bring them down. By your mighty power. Bring them down, oh Lord. By your mighty power. Oh God, we beg you. In Jesus' name we pray. Still on the family, we are going to take that prayer in another way. Every form of sin is Egypt. Whatever sin is Egypt. And you hear Paul said in the book of Revelation, in the book of Romans chapter 7 verse 24, he said that which he desire not to do, he see himself in it. That is Egypt. When he holds a man, you struggle by yourself and you will not be free. Except God comes down by himself. And he said, oh wretched man I am, who will deliver me from the power of the dead? Power of flesh, it is Egypt. So this morning we will pray for ourselves. Every one of us. In every way you are struggling, the Lord has come this morning to wrought deliverance in our life. I want us to pray, Lord, deliver me from Egypt. Deliver me from that very sin you struggles with. Oh, it is not normal. But God is saying you cannot come out by yourself. Masunari kaskida, rakasuli makaskida, mazalia makasude. Lord, we call upon you. Your deliverance. Deliver our life. Set us free, oh God, from every Egypt. Oh God, from this enemy, oh God, from this wickedness of the wicked, from this power and the shackles of the enemy. Lord, come down by yourself. Break every tyranny of sin. Lord, set your people free. Lord, from every grip of Egypt. Lord, we beg you. In Jesus' mighty name we pray. When the Lord said to Moses, go and tell Pharaoh to set my people free so that they will go and worship him. You see the reason why he desired them to be free from Egypt. The main purpose was for them to be free and worship God properly. He did not just say it once. He said in several places in Exodus, set my people free for the purpose of worship. We are free. We want to pray for the church. You see that in these days, it's as if we are under the siege of Egypt. We cannot worship properly. We don't know how to do it to please God. The Lord wants to receive our worship as an offering, as a sacrifice unto him. This morning we will pray, Lord, set your church free. Deliver us from every captivity, every evil, every Egypt that will not allow us to worship God properly. Shall we pray for the church this morning? Ramasune Rikaskina, Rikazalia Makasunde. Lord, this morning we call up Maria Kazunde.
upon you. Lord, deliver your church. Oh Lord, from every siege of the enemy, from every Egypt. Father, we beg you. Oh, we refuse to worship under Pharaoh. We refuse to worship, oh God. Father Lord, under Egyptians' torture. We refuse to worship, oh God. Lord, oh, we pray. Deliver us. Set us free. Lord, we beg you. In Jesus' name we pray. Sometimes you see yourself, that what you desire to do, you're doing otherwise. You see yourself that you have, on your own, you have tried severally to come out from that sin. After a while, you see that you still go into it. The Lord said, it is my mighty hand that will deliver you from it. Pharaoh is not what you contend with. The Bible said in the book of Isaiah 49, I will contend with he that contend with you. It is power versus power. The matter of Egypt is kingdom versus kingdom. Yes, it is against God, not us. And this morning, the Lord will take every Egypt, that is contending with you. Shall we go in prayer again? Our Father, your freedom, deliver me, oh Lord. I want to serve aright. Let's say that to God. I want to serve aright. I want to come properly. I want to give me whole of myself. Oh God, our Father, we beg you, oh King in authority, deliver us. Lord, set us free. Lord, we beg you from every Egypt. In Jesus' mighty name we pray. I want us to pray. Yesterday, when the man of God was preaching, he said that God, it is the interest of God to give us rest if we capture that word. He said it is of the interest of God to give us rest. And the word of God said in the book of Matthew 11:29, he said, come unto me, all ye that labor and of heavy laden, I will give you rest. You will pray for yourself this morning. As a church, say, God, give me rest. Give me rest. I want to be, I want to receive rest. I want to be peaceful. Shall we call on God? Our Father, we beg you, Lord, for this matter of rest, Lord, deliver us. Give us rest. Father, help us, oh Lord. Jehovah, give us rest. Lord, we beg you. Rest, oh Lord, from every noisy heart. Rest, oh Lord, from this, oh God, suffering. Give us rest, oh Lord, from every grip of the enemy, from every wickedness of the wicked. Rest, oh Lord, Jehovah, we beg you. Give us rest. Oh, King in authority, Lord, your rest. Oh God, your rest. In Jesus' mighty name we pray. We are going to pray for Nigeria. In Exodus chapter 3 verse 7, I want to read there just the Exodus chapter 3 verse 7. The Bible says, and the Lord said, I have surely seen the affliction of my people which are in Egypt, and I have heard their cry by reason of the taskmaster. For I know their sorrow. The Lord have known our sorrow in Nigeria. He has seen so much in Nigeria. In fact, we have been placed under taskmaster. I want us this morning in one accord to call upon this God that can deliver us. Only Him can set us free. We will call on Him for this matter of taskmasters. Taskmaster of bandits, taskmaster of kidnappers, taskmaster
master that will enter into the church and massacre everyone. That's masters that will enter into the family and they kill everyone. No mercy. Oh, their hearts are so hardened. This morning I want us to call on God. Deliver us from taskmasters. Brethren, shall we call on God? He is capable. He alone can deliver. They are Egypt and they come with the force. They are so hardened. They are wicked. Lord, this morning we call on you. Deliver us from taskmasters. Deliver us, oh Lord. Set Nigeria free, oh God. Lord, from evil leadership, from wickedness of the wicked. Lord, deliver us. Deliver us, oh Lord. Father, from taskmasters. Jehovah, we call upon you. Lord, your deliverance. Lord, your deliverance. Masude, Rakakaka, Rimakasude. Lord, deliver us. Set your people free. Our Father, we beg you. In Jesus' mighty name we pray. We are grateful unto you, O God. We bless your name for what you have set out to do. Oh, our Father, your name is Jehovah. In the book of Exodus, it said to Moses, the Israelites have not known me as Jehovah. They will know me. It means that God desires to come higher, to come in a mighty way, to come beyond the days of old, to come with a mighty hand. Oh, it will take only you to end the matter of Egypt. Our Father, we call on you this morning. Lord, arise over every Egypt that is terrorizing us. Over every Egypt, oh Lord, Jehovah, that is standing against our worship. Against every Egypt, oh Lord, that has sworn to oppress us, oh Lord, to the end. This morning we call upon you. Jehovah, arise and show us mercy. In Jesus' mighty name we pray. Thank you, Heavenly Father. In Jesus' name we pray. Amen. Ọzọ onye nwe anyị na-enye gị ekele n'isi oru gị nwoke, onye nke zibatara ozi na mgbe ọ na-abịa ife gị n'ụbọchị taa, nnukwu moto wee kụrụ ụgbọala ya, mana Jehova ekwe ka ihe ọjọọ ọbụla dakwasị ya. Nara ekele n'isi ya, nara ekele ozi onye nwe anyị, n'ihi na ichebere ya pụọ n'ihe ize ndụ nke mmụọ na nke arụ na nke okporo ụzọ niile. Anyị na-eche n'iru gị, ọbụna chọọchị nsọ gị, na-ayọ ka ezi mmụọ gị Chineke ka ọ na-achị n'ụlọ nsọ gị na n'isi ndị niile bụ ndị arọpụtara ịchị achị n'ụlọ nsọ gị Jehova. Nye anyị ọmụma nke eziokwu gị Chineke, narasị ekele nna anyị nke eluigwe, n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Chineke nke pụrụ ime ihe niile, onye nyewara ya mara ugbu a ka anyị were otu obi bute arịrịọ anyị n'iru gị n'ọgbọ. Gị onye kwere nkwasị na mgbe mmadụ abụọ maọbụ atọ zukọrọ n'aha gị, ị ga-anụ arịrịọ ha. Onye nwe anyị, mezuo ọchịchọ na arịrịọ nke ndị oru gị ugbu a, otu ọ ga-achịchasị ha ezi mma. Nye ya ọmụma nke eziokwu gị n'ụwa nke a, na ndụ ebighị ebi n'ụwa nke na-abịa. Ka anyị niile rịọkọ amara. Juliano. Christ bụ udo nke anyị. O mewe ka anyị na Chineke dị n'udo n'otu arụ ahụ site n'obe ya. Anyị na-ezukọ n'aha ya, na-ekechakwa oke n'udo ya. Udo nke onye nwe anyị dịrị unu mgbe niile. Ka anyị kelerịta ibe anyị ekele udo.
onye a gọziri agọzi ka ị bụ onye nwe anyị Chineke nke ihe niile kere eke. Si n'obiọma gị ka anyị nwere achịcha nke a inye, nke ala mepụtara aka mmadụ wee mekwa ya. Ọ ga-abụrụ anyị achịcha nke ndụ. Onye a gọziri agọzi ka ị bụ onye nwe anyị Chineke nke ihe na-ekere eke. N'obiọma gị ka anyị nwere mmanya nke a inye, mkpụrụ nke osisi vaịn nakwa ọlụ aka mmadụ. Ọ ga-abụrụ anyị ihe ọṅụṅụ nke mmụọ. Gị onwe gị onye nwe anyị, ka ịdị ukwuu niile na ike niile na otuto niile na ebube niile na ịbụ eze niile dịrị, n'ihi na ihe niile nke n'eluigwe na nke dị n'ụwa bụ nke gị. N'ebe ị nọ ka ihe na-esi bịa, ọ bụkwa site ihe nyere anyị ka anyị na-enyeghachi gị. Onye nwe anyị nọnyere unu, bulite n'obi unu, ka anyị nye onye nwe anyị Chineke anyị ekele. O ziri ezi n'ezie, ọ bụkwa ọlụ anyị na ọṅụ anyị nye gị ekele n'otuto mgbe niile na n'ebe niile. Na-adị nsọ, eze nke eluigwe, Chineke nke pụrụ m ihe niile, nke dị ndụ ebighị ebi. Site na Jizọs Kraịst, naanị otu ọkpara gị bụ onye nwe anyị. N'ihi na ọ bụ okwu gị ahụ nke dị ndụ, isi n'aka ya wee kee ihe niile site na mbụ, mekwa anyị n'oyiyi nke gị. Isi n'aka ya mee ka anyị pụọ n'ọrụ nke mmehie, ebe i mere ka a mụọ ya n'ụdị mmadụ, mekwa ka ọ nwụọ n'elu obe. I mere ka o si n'ọnwụ bilie, i wee welie ya elu, ka ọ nọdụ n'aka nri gị n'ebe kachasị elu. I siri n'aka ya zikwasị n'isi anyị mmụọ gị nke dị nsọ ma na-enyekwa ndụ, wee mee ka anyị bụrụ gị ndị na ihe onwunwe. Ya mere, anyị na ndị mmụọ ozi na ndị isi mmụọ ozi n'usu niile nke eluigwe na-ekwusa aha ukwu gị dị ebube, na-eto gị mgbe niile na-asị: onye a gọziri agọzi ka onye ahụ bụ nke na-abịa n'aha onye nwe anyị. Ka anyị gbuo ikpere n'ala. Nara ọtụtụ anyị na nke eluigwe, si n'ọkpara gị Jizọs Kraịst bụ onye nzọpụta anyị, ka mgbe anyị na-eso iji ụkwụ ya na-edebekwa ihe nna o nyere n'iwu, ka site n'ike nke mmụọ nsọ gị ka ihe onyinye nke achịcha na mmanya ndị a bụrụ anyị arụ n'ọbara ya ezie. Onye nara achịcha otu abalị ahụ e nyere ya n'aka ndị iro ya, o wee nye gị ekele, ọnyawa ya nye ndị na-eso ụzọ ya sị: naranụ, rikwa, nke a bụ arụ m nke a na-enye n'ihi unu, na-emenụ nke a ka unu wee na-echeta m. Mgbe ha risịrị nri anyasị, ọ narakwa iko otu aka ahụ. Unu niile ṅụọ n'ime nke a bụ ọbara m nke ọgba ndụ ọhụụ, nke a na-awụsị n'ihi unu na n'ihi ọtụtụ mmadụ n'ihi mgbaghara mmehie. Na-emenụ nke a mgbe ọ bụla unu ga-aṅụ ya ka unu wee na-echeta m. Ya mere, anyị na-ekwusa ihe omimi nke okwukwe. Ya mere, Nna nke eluigwe,
anyị na-echeta àjà o jiri onwe ya chụọ naanị otu mgbe n'elu obe, na-ekwusakwa mbilite ọnwụ ya dị ike na nrigo n'eluigwe ya dị ebube, ebe anyị na-ele anya na ọ ga-abịa ọzọ n'ebube. Anyị ji achịcha nke a na iko nke a na-eme otu emume àjà ya ahụ zuru oke, nara site n'aka ya bụ nnukwu onye isi nchụàjà anyị aja ekele n'ụtụtụ anyị nke a, ka mgbe anyị na-eri na-aṅụ ihe onyinye ndị nsọ n'iru ebe nsọ gị bụ Chineke, nwe anyị ọhụụ site n'ike ekemọ gị, onye n'ime anyị mmụọ ịhụnanya gị, jikọtakwa anyị niile n'ime arụ nke ọkpara gị Jizọs Kraịst bụ onye nwe anyị, site na ya na nnọnyere ya na n'ime ya na site n'ike nke mmụọ nsọ, anyị na ndị niile na-eguzo n'irigo n'ụwa na n'eluigwe na-akpọ isi ala nye gị, nna nke pụrụ m ihe niile, na-abụ nke otuto ebighị ebi. Achịcha nke anyị na-anyawa ọ bụ nwekọ nke arụ nke Kraịst. Iko nke anyị na-agọzi ọ bụ nwekọ nke ọbara nke Kraịst. Nwa atụrụ Chineke, ị na-ebupụ mmehie nke ụwa a. Nwa atụrụ Chineke, ị na-ebupụ mmehie nke ụwa a. Nwa atụrụ Chineke, ị na-ebupụ mmehie nke ụwa a. Mmadụ niile kama anyị tụkwasịrị obi n'ọtụtụ ebere okwu gị, anyị ekwesịghị ịtụtụkọ nri n'okpuru tebụl gị, ma gị bụ otu onye nwe anyị ahụ, onye nwe ime ebere mgbe niile. Ya mere, kwee onye nwe anyị onye amara ka anyị si otu a rie anụ arụ Jizọs Kraịst bụ ọkpara gị ịhụnanya, ka anyị sikwa otu a ṅụọ ọbara ya, ka anyị wee biri n'ime ya, ka ya onwe ya wee birikwa n'ime anyị. Ike ọ gwụrụ gị, ị dara mba, ibu ọ na-anyịgbu gị, were okwukwe bịarue nso, nara arụ nke Jizọs Kraịst nke o nyere n'ihi unu, na ọbara ya nke ọ wụsịrị n'ihi unu. Rienụ, ṅụkwanụ. Werenụ ya mere nri n'obi unu site n'okwukwe na ikele ekele. Amen.
Apụ otu narị na iri na isii 116. Apụ 116. Two buckets beside. Once you take the cup, you just drop it inside those two buckets. There are two buckets beside, by the side. Once you take your own, drop it inside that bucket.
Abụ 123. Otu narị iri abụọ na atọ. Abụ otu narị na iri na atọ 113. Abụ 113.
Abụ 122 otu narị iri abụọ na abụọ.
mgbe anyị na-abụ abụ 231 maka ịsacha iko, anyị ga-anakọ onyinye abụ 231 231.
onye nwe anyị nọnyere unu. Ka anyị kpere Chineke. Ha wee sịrịta onwe ha, obi anyị o kpeghị ọkụ n'ime anyị mgbe ọ na-agwa ya okwu n'ụzọ, mgbe ọ na-ekpughere anyị ihe edeworo n'akwụkwọ nsọ. Nara gọzie nna anyị nke eluigwe ihe onyinye nke ụmụ gị webatara iji wee gara gozi n'ime ụlọ nsọ gị. Gọzie aka niile nke ewebatara na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Dịka onye nzọpụta anyị kụziri anyị, otu a ka anyị na-ekpe sị, na anyị nke bi n'eluigwe, ka aha gị dị nsọ, ka alaeze gị bịa, ka eme ihe ị na-achọ n'ụwa dịka n'eluigwe. Nye anyị taa nri ụbọchị anyị, gbaghara ihe niile edubala anyị n'ime ọnwụnwa, ma dọpụta anyị n'aka ajọ ihe, n'ihi na alaeze na ike na otuto bụ nke gị ugbu a na mgbe niile. Amen. Na nke mmadụ niile, anyị na-enye gị ekele na otuto n'ihi na mgbe anyị ka nọ n'ebe dị anya, izitere anyị n'ime ọkpara gị wee kpọlata anyị n'ụlọ. Site n'ịnwụ dịkwa ndụ ọzọ, ọ kakwara anyị amara, meghekwara anyị ọnụ ụzọ ahụ nke na-eduba n'otuto. Wee ka anyị niile bụ ndị nketa na-arụ Kraịst soro ya dị ndụ nke mbilisi n'ọnwụ ya. Ka anyị niile ndị na-aṅụ n'ime iko ya wetara ndị ọzọ ndụ. Ka anyị na ụmụ gị niile wee nwere onwe anyị. Ka ndị bi n'ụwa dum dị ndụ naanị ito aha gị, site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Mmadụ niile, Chineke nke pụrụ ihe niile, anyị na-ekele gị n'ihi na ị werewo arụ n'ọbara ọkpara gị Jizọs Kraịst wee zụọ anyị. Site n'aka ya, anyị na-eche n'iru gị mkpụrụ obi anyị na arụ anyị. Ọ bụrụ aja dị ndụ a chụrụ gị, tupu anyị n'ike nke mmụọ gị, ịdị ndụ n'ile ọlụ gị nye gị otuto na nsọpụrụ. Amen. Kelee Jehova n'ihi na ọ dị mma. Hallelujah. Ugbu a anyị na-akpọ ndị niile ji otu ụzọ n'ụzọ iri, ma ndị kwenyere na akaụntụ chọọchị, ma ndị ji ya n'aka, dịka ndị AYF ka ndị bandị ga na-etiri anyị egwu. Ke ndị na-ebe ahụ AYF, ma ndị AYF ga na-etiri anyị egwu. Anyị na-arịọ ka mmadụ niile bụ ndị ji otu ụzọ n'ụzọ iri ha ka ha gbagote na ọtebe. Jehova, ibu dike n'agha, ibu dị mkpa n'ume, ịdị ebube. Aha gị kewara osimiri, chụpụrụ ajọ mmụọ, na-eme ka mgbidi daa. Aha Jehova, oh, ibu dike n'agha, ibu dị mkpa n'ume, ịdị ebube. Aha gị kewara osimiri, chụpụrụ ajọ mmụọ, na-eme ka mgbidi daa. aha Jehova, Jehova, ibu dike n'agha, ibu dị mkpa n'ume, ịdị ebube. Aha gị kewara osimiri, chụpụrụ ajọ mmụọ, na-eme ka mgbidi daa. Baịbụl n'igwe, anyị ga-ahụ onye nzọpụta. Anyị ga-ekele ya n'ihe ahụ mere. O ziri anyị ụzọ ndụ, ma pụta anyị n'ọnwụ. Mma mma Jizọs, onye ebere, anyị ga-asị ya, Mama, anyị ga-asị ya, mama, anyị ga-asị ya, mama, onye nwe anyị, ilela. anyị ga-asị ya, Mama, anyị ga-asị ya, mama, mama, Jesus, onye ebere. Ka anyị kpere Chineke. Onye nwe anyị na Chineke, anyị na-ekele ya ekele n'ụbọchị taa. Anyị na-asọpụrụ gị, na-akwanyere ugwu maka ịhụnanya gị na amara gị. Tụmadị amara nke ị mere n'ebe ụmụ gị ndị a n'ebe a,
ndị nụrụ okwu nsọ gị wee rube isi na ya bịa n'ụbọchị taa imezu dịka esi kwuo. Onye nwe anyị ha ewetawo otu ụzọ n'ụzọ iri site n'ihe ijiri gọzie ha. Chineke nkwa ikwere bụ na ndị niile na-eme otu a na ị ga-agọzi ha. Anyị na-arịọ n'ụbọchị taa onye nwe anyị meghee eluigwe